Igbo molo nze moze ekenekwa m unu biko na nwanne anyị nwoke bụ ọbụm TV production nna ka ya bụ nwoke abụọ na ịbụ nwaanyị mma asị ka gị na Matthias jeje nụọ na ihe na-adọ Matthias bụkwa ị na-adọzi ya ọdụdọ ndogbu na enwe mmadụ dịka gị mmadụ 20 na-adọ Matthias ha nna na Matthias okwu ọgwụkwa ya ahụzụkwachala ya abịa na-asị biko ka unu gekwanụ ntị n'ozi ọma anyị na-ezi ozi ọma anyị na-ezi bụkwa na ozi ọma na-abụkwa nna ọya na-adịla Igbo na mma maka na ihe ha asị m n'iya na-eme omenala n'ịchọ ime teknọlọji n'iya na-eme nka o wee bụrụ ndị aṅachachagolo aṅacha ka ihe eji wee bido foundation ihe nwa ihe eji wee eme a sịkwa na akwa youth bụ the foundation of everything niile a na-eme eme ịbịa n'ụka all youth foundation ịbịa na omenala all youth foundation ịbịa in terms of ndị ọcha na-egoro the economy akwa youth ahụ mana ịma mbịa kpọrọzi na ndị a isi ṅachachagolo aṅacha ṅachachagolo aṅacha ike na-adịghị ọzọ that they cannot even think straight bịa kpọrọ ha sị na ọkwa unu bịa mewa na Jizọs mee ha ji wee na-ata afọ mmadụ ebi na 70 60 years 45 50 na-asị na Jizọs cause condition ya o ji wee dị like that ị na-asa ha isi na-asị ha ngwa bịa ka inyere ha aka dị n'obodo ịnara ha nke ha ji tọpụkwe na nke gị ịnara ha nke ha ji ịtọpụọ na nke gị ị na-agba na aghala aghala ịma mpụtakwana si one day nna tata bụ last Sunday or first Sunday of the month that this first Sunday of the month anyị na-enye ofu onye one plot of land ebe dị otu a if you are to ginger more people mana ịpụta ị na-anakọsị ha na-ebu na-anakọ ha ma ji ma everything niile na-anakọ ha si niile enyela ha ka ịnata ha 3 bags of rice ikele ha 1 ịnata ha 5 tubers of yam ikee 1 ọ bụrụ na ka esi eme ọ bụkwanụ ka esi eme maka ndị aneka na-eje ụka Matthias ha Matthias na-eme ihe abụghọ na omenala ihe a bụ typical church of Satan bụ ihe Matthias mepe ka o wee na-analụ ụmụ Igbo nke ha ji na-atọ ọpụkwa na nke ya ọtago maka obodo anyị anụ nwaanyị nọ na-arụzi the rich is getting richer while the poor if you are not helped by God you keep getting poorer ngwanụnụ na vidiyo ka unu fụ ka Matthias si agada ndị nke ya for technology purpose ngwanụnụ ndị omenala bụ ụzọ eziokwu Mountain of Fire Ministry ya mee na agada here these old men na anyị na-afụcha na vidiyo a na bụ ihe nwa Matthias na agada wee na-eche ka ha dị n'igwe wee bido rụwara anyị teknọlọji rụwara anyị indọstrị rụwara anyị free hospital watch ya no caliber of men old men Matthias na ọ chọrọ iji wee build teknọlọji all the pensioners kwesịrị ịnọ n'ụlọ na-ezuru onwe ha ike Matthias abịa na-achịgharị ha brain at this old age na watch ha watch one ha na vidiyo ka ifu ndị nwanne bụ ndị Matthias na agada ndị nwanne na-eti na Jesus Christ egbugo ha men of God egbugo ha Matthias na-asa isi na-agada ha nnọọ ka ha wee dị n'igwe wee builduziere ndị by technology builduoro ndị by schools most of all these people na-afụ ya agụ ka ha ji abịa eso Matthias ezuzu ya ifu most of these people na-afụ na vidiyo bụ agụụ bụ ihe ji ha ji wee na-abịa ihe ọgbakọ Matthias na-eme onwe ha ka ndị a si fu nri ha na-eri na inwe anwa akọta ihe Matthias na-akụ eri na akụ ha ya eji ụra nwachipụ gị anya ifu most of these people na-afụ na vidiyo onwe ha ka ha si fu ihe ha na-eri na fu ego ha ji eme one or two things inwe anwa bịa kọrọ bụ isi Matthias na-akọ na akụ ha ga-eji ụra wee nwachipụ ya anya your fellow young able men nọ na Niger na Sudan na Guinea even Gabon gather people now fight against their government na-achị correct ihe government ha na-achị ha mebiri emebi for past years young men like you because ha ma their problem every African country mana their real problem is failed government they are there in Africa online in Africa na-eme Guinea Gabon Sudan and Niger but many of them they take over from their government ka correct ihe government ha mebiri emebi but their main problem with government ha na-asa isi from day one gịnwawo ndị agadi nwoke ka ị na-agada all pensioners na-agoro ezumike nka ọ ihe ị na-agada jiri ya na-akọsụ religious war no Christian no men of God no Jesus Christ ihe na-egbu gị if them born you well kpọọ gọọmenti afa
ọkpọ any gọvanọ afa ọ Anambra steeti kilo kpọọ gọvanọ Soludo afa si ya na o mee ihe na o kwesịghị ime ọ bịa kwuchie ya ụzọ si ya na ọ na-edisivu ndị be anyị na ọrụ ha ụzọ asị mgbuka wee nawa be gị ka eje lụọ ka ọ gị na Abuja tụfuo dike agwara ha na ịma ihe ị na-eme ugboro eke ịpụtago criticize ya gọọmenti they don't born you well to do am because ime ebe ya atụchi gị ndị gara na-eme omenala abụ ụzọ eze Jesus Christ ebuga ha hafụzi gị anya ọzọ again togo ị na-akọsụgharị nuisance online nene ya all these old men ọ ya bụ ihe nwa Matthias na agada ha ji build technology ji build own industry all these old men kwesịrị nọ n'ụlọ na-ezuru onwe ha ike some of them nọcha retirement Matthias a na-adọgharị ha na-asa ha isi no Jesus Christ mere ha akwụbeghị ụgwọ pension ha no Jesus Christ mere ụmụ ha na-ata ahụhụ onye eriri eri most of the young ones na-eso ya na-ezuzu ihe anọkwa ebe ahụ bụ keke wheelbarrow na ọkada ka ha na-akwa na mkpọ they knows absolutely nothing of all these things Matthias na-agụ or just help ka ha need still Matthias bịa ọ na-anaghị 1000 for membership card na-anaghị ego onyinye ha na-atụ dues monthly dues ụmụ ogbenye niile na-afụ niile juru die Matthias bịa gadacha ha ona ori a na-anụ donation si na I build technology, I build free school, I build industries na-arụnwụọ oge Igbo Love Themselves Charity Organization na-anụ ọkụ arụnwụọ those things oge Igbo Love Themselves Charity Organization na-anụ ọkụ n'ozi omenala bụ ụzọ eziokwu bụ elderly people juru n'ime ya ka a ga-eji wee build technology, build industry, build free school. All these young boys on social media so they are na-ezuzu ihe ahụ views and followers ka ha na-achọ. Most of them na-agwa m ịma Matthias onye eriri eri o firi na ha na ha kwụ ọba na ha ji adọ views and followers. Iwaji ake many of these boys in online ụmụ akpa amụ amateur blogger na online si ya na-eme omenala bụ ụzọ eziokwu mfunugo n'ọgbakọ ha gosi m ofu onye. All these boys so Matthias na-eme omenala bụ ụzọ eziokwu na-epost evangelist Ebuka Obi this ndị ụka that mmadụ one ka unu fugo na ọgbakọ ndị omenala bụ ụzọ eziokwu Mountain of Fire ministry ha just wo Matthias na-agbado followers na-agbado views but as agba Matthias bụ ọmahọ ha na-eyuzi ọ na-repost ha na-eme everything ofiri a na-eme omenala bụ ụzọ eziokwu anyị ga-adị n'igwe ndị na-eso ezuzu ya old men pensioners elderly men na wuzi ike ka ha na-ezu on the Matthias na na-eji agada na asara Jesus Christ ebugokwa Jesus Christ ebugokwa no ya arụ ha technology rụọ ọrụ ha industry rụọ ha free hospital ọ gadacha ha like this ọ na-asụ unu ncha niile unu a na-atụrụ ego na-eri not chọrọ iji ya build technology, build refineries, build school, create ọrụ, create a free hospital. With all these old men who ni ha na-eri ka ha na-achọ ihe ha fara family ha na-eri ka ha na-achọ. Share this video after watching. Ekenekwa m onye ọbụla na-asị na ya dịla Igbo na mma ka isi na necha video ama m niile ya enjoy that video. Yes, me enjoy her, me enjoy here. I will not stand on the same page at the same time. Maka na mụ amaghị ya. No one, we will not stand at the same page on almost all the time. What makes us brothers who can, I always say it, we must disagree before we agree. Nwanne ayekene mana ndọrọ ọchịchị ha ya na-adụ ya ime nna gị mee nke na-adịrọ mma ịpụta egu ya sị na nwanna na nke ime adịrọ mma. He will now go back and take his correction. Ọbụkwala onye na-anụ correction ọbụkwala na onye ha na-anụ correction dịka Matthias bụrụ isi ọkpụkpụ continue to swim in his own ignorance. Man, my problem is people you are leading astray. That is it, because when these people will understand him, he will stay in 5 to 10 years of their life. He will stay near. Not even them, the generation that is about to come. Because of how then you now bring up children, and that's the same false teaching and foundation.
onye ahụ ewelezi ya wee grow become another nuisance to the society. And Dutch na works strong now is because of the foundational layer. Bible says, train up your child in the way of the Lord, so that when he grows, he or she will not depart from it. Oya nwa behind you. Ekuchakwa mko ham nono ka enwenu bozo.